the willing. Yawa stretch for aka care for peace. Gịnwa. Ịchekwa ya eche n'ime obi gị. You are a full grown man. Ọ bụrụ mụ a ga-agwa gị what to do, mana ịchekwa ya eche n'ime obi gị feel na olugolu gị to call it enough is enough. I'm done. Once she accepts to stretch out her hand, omega apology, ihe niile okwu. Gịnwa stretch kwa aka nke gị mekwa apology na whatever. Ekpolu ihe niile a okwu. Ebe a ka egwu na-akpọ ọsọ mgbọta erika. Chere ka ngwa ha gbatuo olu volume. Ngwa weten ndị doze Delta headset. Ga weten ya use only headset biko. Akwa mụ a na-achọ okwu because ụmụaka nọkwa vacation ha kwesịrị ime enjoyment ha play egwu ha. Yes, ha dị happy na m ga-ekutu ume from Rika. Why not? Ọ bụrụ m ga-adị happy na amanyelịsị na-arụ papa m. Ọdụdụ nwa ka m bụkwa m na-eme nwa rinne. So, ịghọta ihe m jụrụ gị ka m kwụyalịkwa. Biko hold on Okay, take your time. Maazị OJ na-agwa m okwu. Nwaanyị alụ, in as much as natural in our quiet room because I don't in a good mood. I don't No, man, ọ bụrụ na m na-ekwu okwu nna asị a o chekie n'obi ya o chekie n'ala obi ọ bụrụ na o ruo ori ya because peace abụrụ ọ bụrụ ihe ofu onye peace bụ two people not into the circle gasị mama amagbeghị gị ma amara gị na jisa abụ pekata mpe 5 years if I'm right. Yes, now. After na-afụ here hapụkwa na nwaanyị alọ na suspension ọnụ ma ihe na-afụ nwaanyị alọ na suspension hapụ ya. Okay, ngwa fine eke chiri ka m na-anya ya mana ego onye ụkọ nne ụtọla anya ịmana anụmala ike ụkọ enwe ihe ndị Igbo na-egwu asụ ụkọ ha sị na ya abụghị egwu I like your outfit na-ekwukwa na-agụ hapụgodo ọrụchi hapụ ọrụchi not be less concentrate hapụ ọrụchi ihe m na-eme ka ọkwa this outfit ka iji gaa club in Sweden on your birthday. Maazị OJ ngwa mute na na-asụzi anyị na ọrụ na na-asụ nta ka o ji nke nwata akụrụ bụ onye ọrụ chi Maazị OJ jikwenụ nwayọọ na ihe a bụ okwu jiri nwayọọ ịma na ịbịa the other side Maazị OJ onye wụọ because ịma na ịbịa the other side anyị apịnyụọ gị apị ịbịa the other side anyị na-apịkọta gị apịkọta ị na-ekwu otu a and others. So wetute maka ikpe gị ikpe the other side. I want to be the other side. I have people. The other side. If I'm on the ndị mature people they like me, you know. Mama, you got jiri nwayọọ jiri nwaazị nwunye mmadụ mana nwunye odogwu ị na-akpọ m ịkpọ m nwunye odogwu ya tọkwa ike okwu adịrọ m adị m ekwu peace gee ntị ige ntị ọtọ m ghọta ihe m gwara ya ọnya maka olulu and o toluru etolu o zuru ezu ọma so nyanwa ga-enene obi ya and all that ihe m sị ka m jụọ ya so adị m asị ya jee mee peace asị m ya o chekie n'obi ya ọ bụ na orugori ya
onye bụ pati na-echeki n'obi ya nene na olugoli ya because peace abụrụ okwu onye ọ mmadụ na-abụ gasị okay echekiela m and I'm ready isi a na-adata ebe akpọrọ ya onye ọbụla stretch out their hands amee the peace ahụ asị ngwa gbayalụ I'm sorry ekwughela m ọnụ ihe niile m kwu towards your family arịvasị amịa onye that's it enweghị ha ọzọ m na-ekwu mana ọ bụ na ha nene na oruru ọrụ ha na ha achọbe who am I? I'm nobody now. Nọlụkwa na-enene. That's it. So, ya mwa na-ekwu adị m asị peace na-asị o chekie n'obi ya if he's ready to let all these things drop down and the feel na olulu ya na ọ ga-emenwu ya o stretch aka ya onye nke ọzọ ewepụtakwa aka ya because ofu onye adịghị stretch aka si na ọ dị sorry onye nke ọzọ anọlụzia ihe ọ bụ so the two have to come together and say let's stretch out these hands and make peace for tomorrow's sake. I am onye ebe oge libido anyị we are brothers keepers. Ihe ọ bụ onye na-ekwu adị m asị ya nọ iwu m na-ajụ ya ihe a m jụrụ ya ka m jụkwala onye nke ọzọ so I'm here to ịjụ ya maka anọ na ya sị na mwenite ya na ọma nge m ntị na ọma nza m so ewenitego m ya and I'm happy na on a vacation ekwesịrị m ịbịa jụ ya na vacation ya mana ajụrụ m ajụ ọ dị ready so you know that okay canteen on ka ọ gwa m in my just travel yesterday right okwugo ihe o kwuru maka the flight ị gara na nke ya I'm somebody nọ na-eplere anya na the other life nke ụkwa anyị nọ na ya so anyị know some of those conversations and ịhụgo otu esi chọọ twist the theme and ị gwara ya na ịnụgo ihe o kwuru and na ị ga-agakwa back try get the recording mara otu o si kwu ya mara onu o ji kwu ya mara the words o used and they wanted to push back ha na-achọ ịgwa gị ma grant ma the other people na-achọ convince gị that you need get the recording na ị kwesịrị believe immigration otu o si kwu ya and they ahụkwa right mgbe ị gwakwara ya ajọsọ m chọọ inye this point ka ị marakwa na anyị nọ na-ege part of it maybe not the whole thing but a lot of it anyị nọ na-ege ya and ngwa onye dị na a na-akpụ ya na nke ụkwa so ị gwakwa ha na inwego your own experience daddy nọ la phone biko help well so ị gwakwa ha again that inwego your own experience ihe mere na nke ọ dịka ọ na nke stone later on na nke onye na-akpọ unity ị narrate kwa the event that so na ị ga-eje get the thing because na that situation gị na immigration nwere your own nghọtahie o played just a little clip ebe i kwuru okwu and Miss Chi na kwukwara okwu that is the only thing not presentary while a whole several minutes of conversation dominated by immigration herself so yes. Created a particular narrative by just pulling out one or two here unlike anyị na-eme recap anyị akpọ 30 minutes or 1 hour of conversation inweta a full view of broader picture so anyị know those things iwe hụ na ọ dịbeghị already that's 1 2 in the same whole conversation ọ na-ekwukwa ọ double enwere ihe ndị oyibo na-asị double down a na-ekwu nke o mere eme o mekwa ọzọ for ndị amaghị ọ ya doubling down kama ọ ga-esenata aka na nke aka na-ekwu o mere okwukwe ọzọ gịnị ọzọ ahụ ukwu ọ sị na achọ na ọ dị ready self ịkọntaktị ndị Delta jụọ ha ndị niile flyere Delta 1 on a particular day and n'oge emenwu ya that is doubling down that is a threat mụ na onwe mma na ọ gaghị emenwu ya that she does not have the wherewithal not just itu ọnụ but it tells you her mind it tells you ihe dị n'obi ya like P Baby said yesterday out of the abundance of the heart the mouth speaks ị ga-ahụ na ihe dị ya n'obi dị njọ ihe dị ya n'obi dị njọ and ị gwakwara ha there that
yes, ịma na autumn na-agba immigration saga. Immigration na-agba autumn saga. But that as far as gị na onwe gị ma na autumn na-agba immigration na ọ naghị ete the husband nwa ma ụmụ na ọ na-eyuzu ihe immigration na-ekwu na TikTok agwa ya okwu. That was what you said and that is what I do and that is what people see about me. Na anaghị m asị nne gị mere nke a, nna gị mere nke a, ụmụ gị ga-anwụ, nke a ji ga-eme nke a. No, I don't even call her the B word and nke a ji me. I use her utterances. Say excuse me. Okay, good. Bless you. And may use her own actions on TikTok. You were there, and you were right. Ian generating how that in fact no immigration onye na-ama miaka. Yes, and you know my community and I say you cannot beat a child and tell them how to cry. So I'm not complaining to people. Ian neme anama agbagwara my own saga. Because Igbo putia again when they on a camp of ebe na agbakwa ya saga ị gaghị agwa ya otu o si ga-agba saga like honeymoon said yesterday because anyị gekwara honeymoon enwekwara ndị ga-asị onye bute ọrịa ya gwuo onwe ya. Hold on because ị na-enwe frustration ị calm more down ask ya for help. Okay, so anyị nụrụ honeymoon's position na gị wepụ aka and that immigration has a right ịgbaja ma otu ọwụla o si chọọ and that's what she's doing. So enwe onye kwesịrị ibido the halting, the breaking, or that person no say plane no crash ya, or that person no say nwunye ya nwụọ, or that person no say ụmụ ya nwụọ, or that person gara to ndị Benin kwụọ ụgwọ ka eme RIP, or that person no say na-akpọrọ ndị mmadụ ice, or that person na-ebu afọ ime aga ọgụ na police station, or that person no say Odidia no chọpụta ndị flyer Delta 1. That Delta 1 on flyer with my children and my wife, all of us, Delta 1 we here na afọ ya ụfụ and the afọ wire. Ihe nji ekwu ihe ahụ mụ na onwe m anaghị amami aka. Anaghị m amami aka. From him now, wait. Stop, please. Hold on. I don't even understand your behavior this morning. Na ike gwụkwa nnọọ amakwa m gị in this kind of manner Maazị Oje m ga-adọkwa gị aka dọọ gị aka ebe anyị na-adọ gị ya. Sorry, when you were autumn, because go ahead. Happy and Judy at the other side. Can do ya by now. So, both sides, and in our saga, yes. And I'm yes. On our jam, yes. But the difference is, Muno Wem na a saga of you. Like already this conversation now, Bajam based on him. That is him no Wem. Eto ya na onwe ya na-asị na-agato nne na nna na nwunye na ụmụ. Not me. And it played out yesterday to your hearing. And you follow go this thing for a little while. So you have your own opinion. Everybody with their own opinion. So Anahama complained so much. Thank you. And then I say Happy Father's Day. Thank you. And I'm complain so much because I'm a member, that then when the guy say, and I complain, now you here will take it and smile, and then I may take it and I smile. Okwamu gisiri can non me plane. Okwamu gisiri my children on the non a plane. I gisi on my wife. I don't make gisi because all immigration job. Show your wife. I would not. Okay. I know here. Yeah. What did you fly yesterday? Delta. Thank you. Bye. Rapo maka. So, I'm me here. So now, get if you know now.
when it comes to the nekwe hold on biko Maazị Oje si na ọmụ buturu ya hey Maazị anaghị m ebutu ndị mmadụ biko ọlụchi cheki wa ihe a ka ghara ibo m ihe meme ha Maazị Oji, keep quiet. Keep your hands on yourself. Put your hands on yourself. I'll moderator better ebutu hom gị and ana m ebutu ndị mmadụ ihe ahụ life ọlụchi Luchi ga-decide otu o si chọọ ịrụ ọnụ life ya ọhụghọ m buturu ga and ana m ebutu anybody here anadị m emute anybody even onye ga-atụ m na comment section enwe such a person ọ ma complain uru Luchi asos hapụ Luchi ka o decide otu o si Hakuna Matata so na ndị na-ataki m hapụ Hakuna Matata ọ na-ataki m okay anọ m ihe ikwu so na mana afọ m is not be ready to iwepụta stretch out that hand right okay mana ọ bụ na finally ndị ọ na-egelu ntị mụ a ga-ekwukwali ya nka ga-ekwuli ya mụọ and m ga-ekwuli ọ ga-abụkwa openly here mmeje na inbox I have my reasons not to go to inbox because achọrọ m olu echi afia na ekwu m ya the other way around I will be open here ị ga na inbox ọ ga-atụgharị dị okwu ọ na-atụgharị okwu mere na live ọ ga-atụgharị dị okwu m ga-abịa openly so m ga-ajụ ya lekwu ya si a nekwe na m ejegokwe jụọ gị na ya na ihe ikwu mana ka m wepụgodi na mejebe jụọ ya maka I will go back to her jekwe jụọ ya mana asị gị n'uche gị ọ dị gị ka take your time meditate over it think about it. Spend your vacation very well. Enjoy Igodi. I had there in a hurry. Ichechazia Filona Olugorugi. He say, okay, we are here. While I na Jukwanyawa on her side. Makwana wa geche kweche maka. Oh, ana agonya, amalozia. So, take your time, reflect over it. Obu no olugi. Why I need kukwelu nyawa, mwa ge kukwelu ya mfokwa. Ebe o mepee m ga-agbagotekwede ọzọ sikwa ya nekwe then I am as a way forward so adị m ayọ for peace but ihe nna ya for ka the two not in between this circle mana ekwufego m onye a kpọnye family ya and onye a ihe ọ na-ekwu n'ọnụ ka m ji wee na-atụpụrụ ya okwu then the two will agree to say we have agreed to say sorry to each other then we move ahead okay one part nchefuru ikwu nwanyị a biko ka ntinye this part because of ihe a na-discuss and that thing kwukwara ahụ that whatever condition buzozu na-enye Lamborghini and Mayor Chris mental clinic na achọkwara m because a sị na our community a na-eme Okoro versus Okoro na achọkwara m ka a apply ya Okoro versus Okoro use whatever condition buzozu na-enye Lamborghini na Mayor Chris mental clinic ka a apply ya ka na achọkwara m inye the same condition gbasara immigration because immigration and radiant kunukọrọ with ndị dimi mee RIP and whatever buzozu is demanding na a ga-eme udo wee dị between ya na those two no ihe nne a request ndị a ga-eme and that is what I think I'm not sure but I think all one of the things honeymoon bu n'obi o ji sị na autumn conditions remember mgbe honeymoon make a statement na conditions autumn na-enye the almost impossible my own thinking because honeymoon adịghị specific with what those conditions are efilum na this is one of the conditions because enye several conditions not one of the conditions ọ na-refer to mgbe ọ sị na ọ dị almost impossible whatever
buzo si lambo ga-emeri ya ma mental clinic ga-emeri ya ya ka m chọrọ that immigration ga-emeri more radiant ga-eme ka m were even begin to listen. Not, I'm not saying we settle the peace, or begin to listen. In war diplomacy, for peace to reign, and a biddle with each side, it will put their conditions. And they discuss go to the conditions. Let's settle on the conditions. And we chowazie ubuda geje do a neutral country. Ga a host to see that peace conference. It will be a discuss what the peace. That is why nke Iran na-akpọtụ with ndị America ejibeghị dị settle conditions Iran na-etinye Trump na-etinye agree to those conditions. That's why they've not gone to Oman or Qatar or wherever else, Pakistan and co ije make any peace conference. And so I am a student of diplomacy, and for peace to reign, I get place your conditions, place my conditions, a discourse wire. Equeta good in the conditions. Agazie to the next step of each of the bagan discuss what ways game peace. I believe peace how apota asemwa chefu onya chefu move on. That is not peace. That is here and a discourse already. Why in kemgbe ka ị kwụọ ya ọkụ ọfụma ịbịa na first one nyụọ why first one a ji apụ ọzọ mana second one i nwere ike ikpechiri kpamkpam si na onwezi ya na-eme